reporting for the Center for Research in Igbo History and Culture. Today is Friday, the 3rd of May 2024, and we are bringing you the funeral and interment of the late Chief Lawrence Ikemefuna Muokwugwo. The late Chief Muokwugwo, popularly known as Agabaidu, went to be with the Lord on the 8th of February 2024 and is being interred today at his residence at Otuocha, Umueri. We here at the Center for Research in Igbo History and Culture join all men of goodwill in extending our condolences to the entire Muokwugwo family, the people of May', Umueri, and the whole of Umueri community on the death of this illustrious son. May he so rest. Otuocha Umueri for his last. Mr. Steve Muokwugwo, the son of the late Chief Ikemefuna Muokwugwo, escorting the casket escorting the father home. Chief Mrs. Muokwugwo, widow of the late Chief Ikemefuna Muokwugwo. We are about to witness the interment. Dịka ka anyị kwuru n'ọtọ, anyị ka nọ na olili nwanne anyị nwoke n'usoro ụka. Onye nwe anyị Jesu Kristi ịnọrọ n'ili mkpụrụ ụbọchị atọ wee sị etu a gozie ndị niile ahụ ha dị n'ime ili. Ya mere ndị ahụ ha dị n'ime ili ji nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwaodibo gị na nna anyị Chief Lawrence Ikemefuna Muokwugwo nwee ike ịnọ n'ili nke azụ ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekulite ya nye ya ihe. Nke onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ nke ihu gị hụ onye adịghịgide mgbe n'eluigwe, gị onye dị ndụ na-achị ruo mgbe ebighị ebi. Amen.
Onyenwe anyị, ebe ọ masịrị gị ịkpọrọ ka nwanne anyị bụ Chief Lawrence Ikemefuna Muokwugwo agabibi, anyị na-adọnye ahụ ya n'ala ka ọ laghachi n'ebe nke o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masị Chineke na-adị ike niile isi na ndụ nke a na kpọrọkwa nwanne anyị. Kristi bụ onye mbụ nke siri n'ọnwụ bilite. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee, wee yie ahụ nke ya bụ sọ ihe. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwanụ ka ahụ ya binye ọzọ n'ụbọchị ikpeazụ. Onyenwe anyị mee ebere. Kristi mee ebere. Onyenwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe, nna anyị nọ n'eluigwe, ekele Maria. Nna anyị nọ n'eluigwe, ekele Maria. Ekele Maria. Nna anyị nọ n'eluigwe, I don't have any battery. Huh? I don't have any connection with that. ekele Maria. The casket has been lowered by the son of the late Chief Ikemefuna Muokwugwo, Ekele Maria. Mr. Stephen Okechukwu Muokwugwo. The grave will be covered after a brief ceremony. Otuto dịrị na Nwa na Mmụọ Nsọ. Nye ya ezumike dịrị Onyenwe anyị. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Nna anyị nọ n'eluigwe. Ekele Maria.
Ka anyị kpee ekpere maka nwanne anyị na nna anyị bụ Chief Lawrence Ikemefuna Muokwugwo. Ka anyị rịọ ọnọdụ nwanne anyị Jesu Kristi, onye kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọ bụla dị ma sị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke ga-adịkwa ndụ nke kwere na m agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Dewe nnu, ị gbara anya dịrị n'ihi ọnwụ enyi gị Nazaret, kasa anyị obi ma hichaa anyị anya mmiri. Anyị arịọ gị Kristi. Ịkpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ, nye nwanne anyị na nna anyị Chief Lawrence Ikemefuna Muokwugwo agabibi, nye ya ndụ ebighị ebi. Anyị arịọ gị Kristi. Ị kwere onye ohi nke chegharị echegharị nkwa iru na Paradaịs, nabata nwanne anyị na nna anyị Chief Lawrence Ikemefuna Muokwugwo agabibi na anwụrụ nke eluigwe. Anyị arịọ gị Kristi. Eji mmiri baptizim sachaa nwanne anyị Lawrence, werekwa mmanụ nsọ gbaa ya ume, ịkpọbata ya n'otu ndị nsọ gị. Anyị arịọ gị Kristi. Eji oriri nsọ nke ahụ n'ọbara gị wee zọọ nwanne anyị Lawrence, ka inye ya oche na nnukwu oriri nke alaeze gị. Anyị arịọ gị Kristi. Anyị nọ n'oru n'ihi ọnwụ nwanne anyị Lawrence Ikemefuna Muokwugwo agabibi. Ijiri okwukwe na olileanya nke ndụ ebighị kasa anyị obi. Anyị arịọ gị Kristi. Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, ụzọ ebere ka ibere nwanne anyị na nna anyị bụ Chief Lawrence Ikemefuna Muokwugwo agabibi. Nke mbụ, nwaodibo gị nwara uko ya ime ihe bụ uche gị. Ekwekwana ka ọ daba n'ahụhụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwaodibo gị bi n'ụwa, eziokwu bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mgbe ga jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị rịọ gị nke a site na Kristi dị nwanne anyị. Nye ya ezumike ebebe, Onyenwe anyị. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Maka ndị na-eru uru, biko Chukwu, anyị na-arịọ gị, ebe anyị na-akwa akwa arịrị maka ọnwụ nke nwaodibo gị na nna anyị bụ Lawrence agabibi Ikemefuna Muokwugwo. Ka anyị na-echeta mgbe niile na ụbọchị ọnwụ nke anyị na-abawanye nso. Biko nye anyị grasị anyị ji kwado maka ụbọchị ikpeazụ ahụ, site na-ebi ndụ dị mma mgbe niile, ka ọnwụ mberede na ọnwa kwado akwado ghara ikwuru anyị, kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị, ka anyị wee nwee ike ịsọbanye n'anwụrụ ebebe site na Kristi dị nwanne anyị. Maka nwanne anyị na nna anyị bụ Chief Lawrence Ikemefuna Muokwugwo agabibi, ka Maria na-eke Chukwu na-edekasịrị obi ebere, onye nkasi obi ndị na-eru uru, anyị n'aka nwa ya mkpụrụ obi nke nwaodibo ya bụ Lawrence, onye nke hapụgoro ụwa nke a, bụ site n'ekpere nke ya dịka nne, nwee ike ịrụ ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya ya, bụ n'eluigwe, dịrị na ya ebebe ebebe. Ka mkpụrụ obi Lawrence Ikemefuna Muokwugwo agabibi, ozi na-ekwe elu gara aja, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. And so we are now at the last lap of the
ceremonies, and we are ready for the interment proper as the priest, the Reverend Father, cast the first shovelful of death, followed by the son of the late chief Ikemefuna Muokwugwo, Mr. Stephen Okechukwu Muokwugwo. He says earth to earth. Next comes the widow of the late chief Ikemefuna Muokwugwo, Princess Chief Mrs. Veronica Goibo Muokwugwo, and now the daughters and the sister of Chief Ike Muokwugwo. Wait, I never. We are here. Kerumya, Umueri no Otuocha. And the brother of the late chief Ikemefuna Muokwugwo. This is Hoopla World TV reporting for the Center for Research in Igbo History and Culture. And now the deed is done. We are witnessing the interment of the late Chief Lawrence Ikemefuna Muokwugwo, popularly and widely known as Agabaidu Muokwugwo. Chief Muokwugwo was until his
death on the 8th of February 2024 was the chairman of Umueri Council of Elders, Obuama Elders of Umueri. He was a respected and beloved community leader, accomplished businessman, acknowledged philanthropist, and we here at the Center for Research in Igbo History and Culture, we join all men of goodwill everywhere. I will extend our condolences to the entire Muokwugwo family. Bebe onye mani ife nke bebe chakwasi aka mkpụrụ obi ya zuru ike na ndụ ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa nye ya ezumike bebe onye mani ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa nye ya ezumike bebe onye mani ife nke ndụ bebe chakwasi aka mkpụrụ obi ya zuru ike na ndụ ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa amen nye ya ezumike bebe onye mani ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa amen nna anyị nọ n'eluigwe ọdịla afa gị ka ọchịchị gị n'uche gị anyị tata ndị nkụzi anyị gbaala anyị mmepe gasị ekwena ka ekwena nlọta na agịfe ekele Maria ijupụtara na gracia osebo amele gị eri ngozi etikọrọ niile ọ dị azị ngozi n'afọ ebu Jesu Maria dị asọ na-eke jupụrụ ọbara nye ya ezumike bebe onye nwe anyị ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa ya onye ga-anọ emecha na ị ga-anọ ọ dị n'ehori Accept our condolences as well. Anyị na-asị unu ndo abụ skala
Chief Gabriel Adono, Adu Scala. Adu sa even the Center for Research Igbo History and Culture. I na see Nugu ndị Munagwa Nei. Kasian. Even Melunu Melaini niile. Anyị niile ka ọ Umueri niile ka ọ all of us of goodwill. So we extend our condolences. It is well. It is well, sir. Bueno, economic. Akajodun, economic. Members of the Umueri Council of Elders, colleagues of the late Chief Ikemefuna Muokwugwo. He was the chairman of the Umueri Council of Elders of Umueri until his death. After a brief illness on the 8th of February 2024. And so they are here to say adieu to their departed colleague. Are you a gapper? Oshiloza himself. Oshiloza Banayu. Ezi ọnọdụ anyị wụrụ taa n'ihu ọ tọrọ ụtọ ma anyị agha bara Chukwu ọgụ n'echichi eke ya eme ebe ike kachiri ntị wee nwụrụ anyị akachi ntị kwa anya ka o wee dị ka o nwere mmadụ so ọ ga-eji ya nke ọma ilusie na-ewu niile ọ na-akwado ọnọdụ onye ma igbe niile ejije n'ụzọ afọ Jizọs. Daalụ. Anyị ncha ya na-akpọrọ owu ụbọchị. Mba. Daalụ. Ọ ya balụ. Thank you very much. God bless you. Ekene m sir. Daalụ sir. So we're here at the funeral of the late Chief Ikemefuna Muokwugwo, who went to be with the Lord on the 8th of February 2024 and is just now being interred. Ya ezumike bebe onye nwe anyị. Nna anyị nọ n'eluigwe. Otu n'afọ gị ka ọchị gị bịa ka emuche gị n'ụwa ka esi eme n'eluigwe. Nna anyị nọ n'eluigwe. Ekwana ka ekwana lanye ma sọpụta
Adakedu? Governor. Record dollars. Ekene Maria. Nani na n'eluigwe. Okay. Ekene Maria. Ekene Maria. Ogo to na aka side a. Ogo to aka ba ide je.
Ekene Maria. Otito dere na nawa na monsa. Nani na nani ye. Ekene Maria. Otito dere na nawa na monsa. Nani na nani ye. Ka o si dị kịta bụ na enisigo nna anyị bụ Muokwugwo agabedo akpọchighị ya ụmụ ya ga-adọbazili ya fulawa emesizi amụnyeziali ọkụ bụ ọkụ ga-eji na-enwu n'ime ndụ ya. Yes. By the special grace of God, Chineke anabatago mkpụrụ obi nna anyị. Yes, anyị bụ Agape digital photos. Wee na-asị ndị bụ nna anyị gaa nke ọma. Anyị si gị gaa nke ọma. I was catching the video to another reason. That the ice be jank oma. I want us catching the Canabatam Pro again and thank you. I am a single mate to the Fadia. There's no more up one of more ice in there. No manua, mamma, ice on the other. Now, look on knife for Naya and never go. Ndị nnekwu nna anyị nwere n'ezinụlọ anyị so bịa. Thank you.